Agwago down agwago the kind of incitement and the happiness dị ụmụnna anyị na-afọ na Nigeria, ndị ugwu na ndị Yoruba. Some of them, because man say money we are based on the kind of things in man outside and inside social media concerning Igbo this present day because of issue of insecurity. Agwa the kind of happiness some of ndị ugwu na-enwe and some ndị Yoruba na-enwe. Abe mụ na gana abụ na Igbo today. Na onye Igbo is comfortable na Lagos, carry the comfortable na village here. Agwa the kind of happiness if I na-enwe ma free ya. He will never support onye ọbụla ji egbe sịgị na ọ na-ekwu okwu na ọ bụ freedom fighter. Why that no farmer we ihe na-terrorize anyị? He will never support them. If he ga na-ekwu okwu ebe kedu ife a ga-eme ka anyị Igbo dịkwa etu afọ, ka anyị Igbo dịkwa etu afọ anyị Igbo ahụ dị mgbe afọ ọ ga-abụ agbaba ọsọ n'ugwu Hausa. Onye Igbo n'ugwu Hausa ama nwee any other option abụla ịbata benna until ife niile ahụ dị ọkụ ajụkwa oyi. Ka anyị Igbo dịkwa etu afọ ọ dị mgbe afọ ọ ga-agba agbaba ọsọ ala ya ma ọ bụ ọsọ Abiola nke a na-agba na Lagos ma any part of this country bụ Nigeria. Onye Igbo ama nwee any other option abụla ịgbalataba n'Igbo because n'ebe a ka ọ ya awa ọbata alụ ajụọ ya oyi. Ebe a ka ọ ga-awa ọbata o wee nọrọkwa ebe a replan another way out or ka journey ọzọ dị ike isi wee bido. Mana today onye Igbo nọ na Northern Nigeria kazi feel relaxed and be comfortable to the extent in Igbo n'ugwu, some part of ugwu ma Kaduna, Kano, even mana Katsina. O nwere onye Igbo nọ na Katsina obi ruru ana ya na-agwa gị with what I know. O nwere onye Igbo nọ na Makodi, o nwere onye Igbo nọ na Suleja, o nwere onye Igbo nọ na Mina. Ya na-agwa gị bụ ife ndị shop dị comfortable na those areas more than ọbata n'Igbo anyị ụjọ na-atụ ya. Eme anyị mmadụ apụta ọsị gị nọ ndị Fulani esme. Anyị makwa na o nwere sometime ndị Fulani pụta afọ ya emekwe nkefa. Mana akwa ifuru ife a na-ana ndị mmadụ moto. Nwanne m ọnwụ Igbo anyị. So ọ bụ na ị malụ ka ndị anụnwa gbara mụ na gị na-abụ okirikiri abụrụ ndị Igbo na Nigeria, the kind of happiness fa na-enwe ma fafụ ebe mụ na gị na-abụ na-ekwu ya maọbụ na fa na-arụ n'izu na onye Igbo gbapụrụ na village ya na-ada emenwuzi wedin ma ọ ma mmenwuzi ego maọbụ ahịa agwa ụzọ abịa setụlụọ one group of people si gị na fa na-achọ freedom. And ọ bụ na ị setụrụ fa ịma na nwere ife a na-eme nwere isi. I don't know if you understand me. To the extent that this present day, no one some area or ya be trying to get na onye magana si uche ga dekwe ya. Afro mo ebe uncle IB mere video mere us na flyover mkpọ a na apụ ndị mmadụ n'ebe afọ. Mana anyị nwere gọọmenti. Onye Igbo n'ọlụzia na Lagos mgbe ụdị moto ọbụla gụrụ ya na ọya anata ana Igbo chọba Corolla ma ọ bụ basi ya na. Onye Igbo nọ na Abuja ọgba ụdị moto gụrụ ya na ọya anata ana Igbo ọ chọba luxurious bus ọya aba ma ọ bụ Sienna ma ọ bus ọya aba ma ọ bụ ọ chọba Camry, obere Camry ma ọ bụ Corolla.
I don't know if you understand what I'm saying. So ọ bụkwa na mụ na gị na-abụ echebele echiche kedu ife a ga-eme n'ala Igbo anyị a ka ala Igbo a dịkwa oge afọ ụmụnne mụ na gị na-abụ ga-abụ fanọchi Amerịka nọchi obodo oyibo fanata fakpọrọ onye ọcha ịfụfafa na-agagharị na street wuti ajụvi ọfụ na onwere onye ga na-apụfa ụmụkwa na anyị echigara azụ na that December ala Igbo afọ nwanne m ịma na Hausa abata gị ọka ma ọ bụ na ide eche data echiche ịghọta ụdị happiness dị ndị a n'ime n'ife na-eme n'ala Igbo today. O nwere oge ọ bụ na ọ na-akpọtụ na those areas mana ala Igbo dị peaceful. Mana today o nwere every part of Yoruba land akaro some areas ma ọ bụ even generally ala Igbo anyị be safe. Jee bata Lagos ka ife how comfortable many of us dey that place. Bata Abuja, jee Mina, jee Katsina, na ife am na gwa jee Kano, Kaduna, ma Suleja, ma Jos onye na-afụ kịta. Go there ka ịfụ how comfortable onye Igbo dị that place. Ọnụnata village ye asị ịgbakwa side Umunze uche gị dị ya, ịgbakwa side Imo State uche gị dị ya. Why? Then ịpụtalụ na-asị m ka m support these people all say na ha na-azọ freedom mana afa bụ egbe na-terrorize and afa gbago na nwere ndị fa na-achụ mana still yet every day every blessed day anyị na-enwetakwa the same complaint na afọ ndị afa gwara gị na fa nọ n'ime ọfịa achụ. So who is fooling who and who is deceiving who? You can never support such thing. No, it's not possible. Nwere ife megide n'ụwa can support criminality, evil. It's not possible. I no go do it.